Sinje na mụ ọzọ akwụ n'ọgbọ. Anyị bụ ndị ORAUKWU Giant Movie Academy. Anyị na-etiwa aka oyibo nsugbe. Anyị bịa be gị n'uhuruchi n'ụbọchị tata bụ 12th of September 2020 maka na anyị ma na ị ga-egbaji echi ga eji echi. Anyị wee sị ka anyị bịa ka anyị mara ka isi akwadebe. Ọmụnwa bụ Chief Sir Patrick Ifeanyi Yoruba. Obi Ebubedike, Obi of URUA-AMADA. A na-akwado Iwa-Ji na maka na iwu ndị ORAUKWU bụ na awụ na igwe wacha ji na Satọde, Sọnde ndị obi niile awa ndị vileji ha and ihe ka na-akwado ha ịwa echi sị ike Chineke na sị ike ndị URUA-AMADA bụ ndị obi ha echi ya dị egwu. Kedu ndị anyị na-agasị anya ga-abịa soro that ego sini because it governor of Unia Yaga. Many people Yaga told the boy Yaga, Nick, Draga, Sergeant of Castle. No more Yaga did teach. Oh, he can all 47 for 7 times. Saga Yaga, talk enough for this. This teacher. When you say what is your I can need Udo Kalicha. Mmadụ ejide nke mmadụ eti na nke mmadụ Chineke nna mee ebere ka igwe ya igwe m ka ọ bụ ọchịka nka ise ka ndị mahapụ ya hụzie ka anyị nwahụ n'onwe ya asị ebe a so ya na-enezi anya bụ ka echi niile ebe ahụ nke ọma m ga-abịacha ha ka ma ndị si nna ha ya abịa ma ndị si nna ha nọ ndị na-asọ Lagos nna ha after m abụ onye URUA-AMADA welfare member URUA-AMADA special URUA-AMADA agụrụtere m si na ịmara ajụghị ahịa etu o si wee nọ abịa na nna obi siri m ike na nke gara aga wa anyị na-apụta anyị na-atụ akwụkwọ na nke ahụ ọ si Chama ahụ na-ekisi n'ORAUKWU Obi bụ ezigbo enyi m nwoke Obi Ebubedike na ORAUKWU Onowu ORAUKWU Chairman URUA-AMADA Ebuchia Buago. Yes. Actually, ORAUKWU na ya nọ ebe echi dịka anyị si akwadebe anyị ada emekwa nkụja maka na ife niile dị zuru ezu ji ka anyị na-eri echi obi anyị dịka anyị si emebu ya